Igbo mma mmanụ inyi na-eso mmiri ekelekwe m unu aka nkwa nwada unu nwanyị nwada Ngozi ka Anọlefo ihe eji mara m ada Igbo niile anyị wụ ndị Ikorotv anyị bịara ngosi unu emume a na-akpọ nri nduba anyị agba nke 2 anyị nọ na ala inyi na-eso mmiri nduba anyị ka ha gosikena anyị ụmụ nri ha mara eri ụmụ nri ndị gboo na-eri ha na awa ha rite ahụ adụ ha mma ụmụnne m nwa Igbo ka anyị jenu ụmụ Igbo anyị nọ na ala inyi na-ese unu na-ahụ ngwongwo akwasachara ka anyị mara n'ihe ụmụ ngwongwo ihe ọwụ na ihe ọ fụtara unu n'anya n'aka unu aka nri na n'aka ekpe hụ na anyị nwere nne na-abụ ọha na-enye aka agwa anyị ngwongwo a mpasachara ka ihe ọ nọ ka eme na ihe eji emewe n'aka nri m ụwụ aha m bụ Oriakụ Justina Onyevu onye agbara idinyi n'aka ekpe m aha m bụ Oriakụ Ngozi Ọnụagụchi nwada Ngozi ekenekwa ngị ihe anyị nwere tata isi ka a na-akpọ mbọgwụ na ala inyi na-ese mbọgwụ a ji mvụla anyị na-akọtaba anyị wọkwa mvụla ugwu Awụsa mvụla nke anyị kọrọba anyị etinye nshi bekee a na-akpọ fertilizer ya ka anyị ji eshie nke a dị ebe a ka a na-akpọ mvụla n'onu inyi na-ese mana ndị Igbo ndị ọzọ na-akpọ ya abana ọnya ka akwọrọ akwọ ihe a wụnye ebe a ndị ụkwọ ndị na-eri ihe agba gboo bụ ndị gboo na-akọta ji ndị ejiji ma wee mara mana mgbe a na-akpọ ya nọ nri ndị ogbenye mana ama nọ nri ndị ọgaranya mana kịta ọzi ọgaranya na-azụ ya azụ dutoro na-agwọ ọrịa ekpochefu yamayama niile dị n'ahụ so abana n'olu agbata obi anyị ndị Igbo ndị ọzọ mana be anyị mfụna ka a na-akpọ ya na ya na ọkụkọ mana ka a na-agba enyi ya mana asụrụ asụ akwụ ayịya karafish n'olu oyibo yabasị n'olu asụsụ anyị na-agwọ n'ọrịa asacha anyị nke ewu nnu na ose egwuwe n'ihe etinye nnu na ose ọ na-adaba ya bụ ihe ngwongwo eji eshi ahụ ya nke bụ ite ihe ọkpụkpụ ndị inyi eji mara inyi na-ese anyị na-ebu na ekwere ka ọ laa ya ka anyị eji ewu na ewu eshie anya oyi ọfụma sụfụta ihe niile a na-asụfụta wọ nke ite ayọrọ gara ọhịa ihe eye irikeke ọ gagbuo ịyawa ha aka yawa ọkpa ya bụ ihe ị na-efe anya ebe a akwụkwọ nri ihe a win na oji abịa kịta nwere ụzọ inino na-abịa enwe green nke ndị oyibo na-akpọ green ma ihe anyị na-akpọ nke kacha mma win na oji ka oji anyị na-akọta na be anyị nke ewu ụtaji gịnị ka ụtaji na-eme ụtaji na-achọda BP ngiri ụwa niile tata ụtaji na-edezi ahụ ụtaji na-adị mma na ahụ na-enye m ọbara onye akpatara ihe ọwụ na nwaanyị Igbo na-eshi nwaanyị inyi na-ese na-eshi ma ọsọ ya wụrụ ncha ka ị gwọrọ itinye ụtaji oge oge ahụ oyi ọwụọ nke irike ịwara gaba na mposhi nke ewu oshigbu ndị Igbo ndị ọzọ na-akpọ ya nchụanwụ mana anyị ndị inyi na-ese omire na-akpọ ya oshigbu onwe nwaanyị inyi ọsọ nọrọ Amerịka na eneme anyị ọsọ n'obodo oyibo oshigbu ka anyị na-akpọ ya gịnị ka oshigbu a na-arụ n'ahụ ọ na-edezi ọbara ọ na-asachapụ ọrịa ndụ n'ọbara taa ụmụnne m onye ọwụna lahụlete ka anyị ribeke n'ụmụ ihe ka ahụ na njirube anyị ma ọ na-akwụsịnata ka ụbọchị dịrị anyị na mma anyị kwọkara ya nwe agbawenye amana ịgwawenye amana ịma na mana ya gwawere ya
ị na-eji gwọrọ ede ha niile arachakọrọ mmana ọdụ mma. Iwere nnu na ose gawa nya gwọ hụwakwa ya ka ị na-agwọ ncha were aka ọwakwa eku aka ka iji agwụ ya na-agwụ ya ha niile were rapara ịpara crayfish wee para yabasị wee tọn gwọgharịkacha ha niile. Mgbe ị gwọgharịkachara ya ibido chibezie nya na akwụkwọ nri chibezie nya n'ite tọkwasị n'ọkụ. Aye. Utim. Yen ka join you. Join. Aye. Igbo mma mmanụ inyi na-eso mmiri ekelekwa emu. Anyị kachikwa na Ikorotv na-ewetara unu emume nri ndị be anyị agba nke ịbụọ. Unu na-ahụ na anyị echitewo onye wiye oriri a na-akpọ mbogo anyị rie. Wee sị ka m were ohere a wee gwa ndị be anyị na ọ dị oke mkpa ka anyị na-eri ihe oriri ndị be anyị, ihe oriri wu ihe oriri ndị Igbo, ihe oriri eji mara ndị Igbo be anyị. Ihe oriri ndị gboo ọwụzi ụdị nke a na-eri nwe maka na onye na-enye ihe na-arụ maka nne ka m na onwe m nke m riri ha ngwa unu na ahụ m na-egosigodo na m riri ihe oriri isi m ma eri ya nshi wee na m riri ihe oriri nya ụmụnne m ka anyị were n'ohere a anyị si emume ahụ ka anyị wee na-achọpụtagachi ụmụ ihe oriri dị iche iche nya nri Igbo nri ndị be anyị na-enye ihe n'ahụ ka ọ ga-awụ anyị mee onye nnene ọmụrụ aka nwụkwa nwaada Ngozika Anọliefo eji mara m ada Igbo. Anyị kachikwa na Ikorotv wee na-ewetara unu emume a ndị be anyị ndewonu ka emesịa. Bobi Igbo ekene m unu. Aha m bụ Ude Chinoso. Aha m bụ Igbo Eze Chinemere. Aha m bụ Ikechukwu. Na-ekiri na Ikorotv maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.